Uhuruchi ọma gị bụ onye na-esonyere anyị n'akụkọ ụwa na ESBS Enugu. Taa bụ Wednesday Orie ma bụrụkwa abalị 12 n'ọnwa June nke afọ 2024. Abụ m Chidimma Ikemede, isi akụkọ. Gọvanọ Mba etoola ndị ala Naịjirịa n'ụbọchị taa bụ ụbọchị ncheta ọchịchị onye kwuo uche ya. Onye isi ala Tinubu gbara ndị ala Naịjirịa ume na ndozigharị na-aga n'ihu ugbu a ga-edozi akụ na ụba ala. Ọtụtụ ndị mmadụ anwụọla n'ihi ọkụ tajere n'ụlọ dị na Kuwait. Akụkọ n'uju. Dịka ala Naịjirịa na-emerube afọ 25 ịna-achịta na ọchịchị onye kwuo uche ya, ka aka na-achị Enugu steeti bụ Dr. Peter Mbakwu nwere uchu ọchịchị ya dị na ịkwalite ọnọdụ obibi ndụ ndị Enugu nke ga-eguzobe steeti a n'ụzọ agamnihu. Gọvanọ Mba kwukwara na ọchịchị onye kwuo uche ya ka bụkwa ọchịchị ka mma n'agbanyeghị ọtụtụ ihe ịma aka ọ na-enwe. Ihe ndị a dị n'ozi ụbọchị eji emerube ncheta ọchịchị onye kwuo uche ya nye ndị Enugu steeti. Gọvanọ kọwara abalị 12 n'ọnwa June dịka ụbọchị agaghị echefu n'ala Naịjirịa ma kelee ndị mere ihe gbara ọkpụrụkpụ si ala Naịjirịa gụnyere Chief Moshood Abiola na onyeisi ala Bola Tinubu maka ọlụ ha lụrụ nyere aka n'iguzobe ọchịchị onye kwuo uche ya dị ugbu a. Onyeisi ala Tinubu gbara ndị ala Naịjirịa ume na ndozigharị na-aga n'ihu ugbu a n'ala abụghị nke eji eme ka iwe kawanye njọ, kama na ọ bụ nke eji edozi ọnọdụ akụ na ụba. Onyeisi ala kwuru nke a na mgbasa ozi o ji merube ụbọchị ncheta ọchịchị onye kwuo uche ya nke afọ a na Abuja, ma kwe nkwa ịga n'ihu n'ọlụ nnwere onwe ọnọdụ akụ na ụba na ịchọ ka ala Naịjirịa gaa n'ihu. N'ebe o metara ego ụgwọ ọnwa opekata mpe ka onyeisi ala kpubere nye na amụma iwu nke ego ụgwọ ọnwa opekata mpe ka a ga-ewega n'ọgbakọ ukwu sineti n'oge na-eteghị aka, dịka ha kwekọrịtara na arụrịta ụka ụgwọ ọnwa opekata mpe dị n'etiti gọọmenti etiti na otu jikọtara ndị ọrụ. Onyeisi ala kwanyere ndị lụrụ ọrụ gbara ọkpụrụkpụ maka ọchịchị onye kwuo uche ya nke ala ugwu kwesịrị ha. Onye chịburu ala Naịjirịa bụ Goodluck Jonathan enyela onyeisi ala Tinubu ndụmọdụ ka o guzobe ọchịchị onye kwuo uche ya, ebe onye ọbụla nwee ikike ikwu uche ya na-eleghị anya n'azụ. Jonathan nyere ndụmọdụ a n'ọgbakọ otu ụbọchị achịkọbara iji merube afọ 25 ọchịchị onye kwuo uche ya n'ala Naịjirịa na nnukwu ọnụ ụlọ banquet hall nke obi gọọmenti dị n'Abuja. Ọ gara n'ihu kọwaa na onyeisi ala Tinubu nwere ọlụ ịhụ na a ga-ebido ọchịchị onye kwuo uche ya nke afọ 52 na-abịa nke ọma. Ụlọ ọrụ ndị uwe ojii ala Naịjirịa adọọla aka na ntị megide atụmatụ ngagharị iwe ndị mmadụ n'otu dị iche iche na-akwado ịmalite n'ọtụtụ ebe dị n'ala n'ụbọchị taa. Onye na-ahụ maka mmekọrịta ụlọ ọrụ ndị uwe ojii na ọhaneze bụ Muyiwa Adejobi dọrọ aka na ntị a n'ozi o mere ka o ruo ndị nta akụkọ aka, ma kwukwazie na ndị ji ọkwa dị iche iche n'ụlọ ọrụ ndị uwe ojii ala dị njikere n'uju maka ọnọdụ a. O nyere ndị chọrọ ibido ngagharị iwe n'ụzọ udo ndụmọdụ ka ha gwa ndị uwe ojii ma chọọ nchekwa ha. Gọọmenti Enugu steeti akatọọla etu ndị ụlọọrụ EEDC ji wepụ ọkụ latrik ụfọdụ ụlọọrụ gọọmenti steeti a ma kọwaa ya dịka nke na-esoghị ụkpụrụ iwu. Odeakwụkwọ nye gọọmenti Enugu steeti bụ ọkammụta Chidiebere Ọnya
n'ozi edemede o degara ụlọọrụ EEDC taa ka ọ katọrọ na ha kwuru na gọọmenti ji ha ụgwọ ruru 1 ijeri naira na ụma 3. Ọ kọwara na ewezuga ịkwụ ngwa ngwa ụgwọ ego ụlọọrụ EEDC kenyere ha kemgbe afọ 2023 na ọchịchị gọvanọ Peter Mbah kwụkwara ego ọnwa abụọ nke ọ bụ ndị chịburu steeti a ji ụlọọrụ ha. Ka ọ dị ugbu a ka gọọmenti Enugu steeti site n'ụlọọrụ Capital Territory Development Authority mechiri ụlọọrụ Enugu Electricity Distribution Company EEDC n'aha ịchafụ maka akwụghị ego ụtụ isi. Onye isi mgbasa ozi ụlọọrụ EEDC bụ Emeka Eze kwuru na ya bụ ihe mere eme n'eziokwu mgbe ọ gwara ndị nta akụkọ okwu, mana enwebeghị ozi doro anya si ụlọọrụ ECTDA nke kọwara ụdịdị omume a. Aka na-achị Enugu steeti bụ Dr. Peter Ndubuisi Mbah kọwara ọnwụ onye jibu ọkwa omebe iwu nnọchiri anya ndị Enugu North Senatorial Zone bụ Sinetọ Ayo Ogwueze dịka nnukwu ihe funarịrị steeti a. Gọvanọ kwuru nke a n'abalị ihe ncheta achịkọbara iji kwanyere onye otu ndọrọndọrọ ọchịchị ahụ nwụrụ anwụ ugwu ikpeazụ. O kwuru na Sinetọ Eze dị uchu imezi ihe ma bụrụkwa onye nke nyere ọtụtụ ndị mmadụ aka tupu ya ala mmụọ. Na ESBS Enugu ka akọ ndị a si abịara gị, akọ ndị fọrọ ga-abịa na anyị na-achịta azụ, biko apụkwala. Daalụ dịka ị na-aga n'ihu n'isonyere anyị n'akọ ndị fọrọ afọ. Ụlọọrụ ministri na-ahụ maka ihe ime onwe na Kuwait kwuru na ndị mmadụ karịrị 35 ka e gburu, ebe ọtụtụ ndị ọzọ merụrụ ahụ mgbe ọkụ ọgbụgba tajiri n'ụlọ ebe ọtụtụ ndị ọrụ si mba ọzọ bi na Kuwait. Ụlọọrụ ministri na-ahụ maka ahụike kwukwaziri na ndị mmadụ dị 43 merụrụ ahụ mgbe ọkụ ọgbụgba bidoro n'ụlọ obibi dị n'ebe mepere emepe nke Kuwait. Otu onye n'ọrụ n'ụlọọrụ mgbanye ọkụ kwuru na ọ bụ ụzụ ọkụ gburu ndị ahụ nwụrụ. Na mmechi, onye ọma na-esonyere anyị isi akụkọ ọzọ. Aka na-achị Enugu steeti bụ Dr. Peter Ndubuisi Mbah etoola ndị ala Naịjirịa n'ụbọchị taa bụ ụbọchị ncheta ọchịchị onye kwuo uche ya. Onye isi ala Bola Tinubu gbara ndị ala Naịjirịa ume na ndozigharị na-aga n'ihu ugbu a ga-edozikwa akụ na ụba ala nke ọma. Ebe anyị mekwara ka ịmata na ọtụtụ ndị mmadụ anwụọla n'ihi ọkụ ọgbụgba tajiri na Kuwait. Biko gaa n'ihu na-esonyere anyị n'Enugu ESBS n'ọwa X ejibu Twitter mara, sonyere anyị n'Enugu ESBS n'ọwa Instagram, sonyere anyị na ESBS Enugu n'ọwa Facebook, sonyekwazịrị anyị na ESBS Enugu 042 n'ọwa YouTube. Binyekwa aka subscription gị kwe na-enweta mgbasa ozi anyị n'uju. Ọgụgụ akụkọ ụwa anyị n'uhurucha na ESBS Enugu. Abụ m Chidimma Ikemede. Ka emesịa.